Igbo ndị ọma m, anyị abịakwa ọzọ. N'izu anụ afụrụ m ihe mana na ekwucha ha ncha ka m kwuo otu n'ime ihe m fụrụ. Unu afọ ka obodo anyị dị, obodo anyị bụ Naija. Ọgbọ na nkụzuru otu onye na ebe ejere ihe anọkọsịa na-ekwu nkata mara nwoke na-agbanite. Ọ sị m ka ya gwazia m eziokwu na enwekwa egwu a na-agba n'obodo a nwere isi abụọ sọ ịba politician, nọọsọ ndị politician ya ndị politicians, mana ya aba politician nọọ ka ya akwadosigo ori nsị ọ sị m nọọsọ politician ya bụ ọkparụ kpacha arụ n'obodo a ọ Naije nọ ndị politician nọ ha na Naije. Nwanne na ka isi akwadozi ọsị ha si na ya adọbara ego n'ọbụkọta ka ya chụbara ego ya adọbara ego ya bụ ụzọ gbaa mbọ kịta na-ekolokọta na certificate na-ekolokọta na certificate ya eji bụrụ politician na onye bụ certificate bara ya kakịta oru wee kazie ya ihe maka na n'obodo a n'ihe ha na-akwanyere ugwu bụ certificate na-ejide niile na-eji n'aka na ya bụ certificate ọ kwado na-enye ka ya jizi na-akwadosizi ike kịta ya na ha akwado na ka ya baa politician. Nke bụ ya bụ na n'onwe n'akwụkwọ na-atụ akwụkwọ n'ofu ụbọchị ewere ha ndị ma ndị EFCC ma ndị uwe ojii na ndị ngalaba ha dị iche iche chụgharịbịa si ya baa n'ọmabụ ofu ụbọchị ịmabute ofu ọkụọ nwere ike ịtụ ya isi so ọsị ma yahoo ya ma ọmabụ ya ma yahoo plus ya ndị mgburu isi n'ihi na asọ nke ha na odeshi politician na oheshi na ka na hewa ndị be anyị tolezienụ unu afụ ụdị ndị na-abata n'ọchịchị achịmụ na ya na-abụ n'obodo na agwasị onye obodo ọkwa n'obodo Chizọba ịnọdụ ebe ọ na-ekwu ihe a ịfụ na ọ na-aha ayọ biko ọ bịaghị ekwe n'ụdị nọ maka na ọ ṅụjuru nkwụ afọ mgbe a na-agwa gị ha mmemme ebidobeghị na ụmụ onye ọ na-akwadosigo ọ na-efu